Write your name on the back of that, back of the envelope. When you do, we will send you that little form you can use to prepare your taxes. So, if you will, whatever you give is tax deductible. It doesn't matter. $1, $2, $3 is fine. But if you don't want to get that piece of paper for your taxes, you just give us a donation, that's all. Thank you very much. We have several things that we have on the program here. I haven't seen people come to dance yet. And I would like to see some people come to dance. Unless you're still eating. But if you want to settle down after eating and wait for the food to come down a little. Original Mr. Flavor. Every day na party. Every day na jolly. When you move your body, no time for story. Who am I, woman? Who's supposed to the party? No time to check time. Everybody shake it, shake it. We are my mind, this is time, shake it. I'm a baby, time to party. Shake it. We are my mind, shake it. This is time, shake it. I'm a baby, time to party. Shake it, I like it when you do sharp. Back it, and I like it when you go sharp. My yo-yo, changama, my yo-yo. The way you wind and roll in the take of my hand, and I can't control in the take of my hand. I said, you're not intent. Yes, it's time. I'm a baby. I'm too party. Every day na party. Every day na jolly. Oh, you move your body. No time for story. Where my woman? Who's supposed to the party? No time to check time. Together.
the remaining tables, which are tables 20, 21, 22, and 23, to please make your way to the food area and get your food. Enjoy your food. Thank you so much. handle the Akuko. The next one we have here is Akukowa. That is the world news as presented by the Igbo Union of New Mexico. It's going to be presented in Igbo language for those who never heard about Igbo language. You will hear the Igbo language today. Not only will you hear it, it's going to be interpreted in English so that people who don't understand Igbo language will be privileged to go with what is being said. So Dr. Dr. Masoye, please. I'll give this to you. Okay, it is my privilege to welcome Mazi Chibike Imasonye and Wada Judy Oyinatomba for the Akukowa. Please, a round of applause as they come and take their seat for the Akukowa. A round of applause as they come. Ngabo Radio Igbo Union nke New Mexico. Tabo abalị n'ọnwa 12 nke afọ 2019. Ọkakọ bụ Maazị Chibike Imasonye. Ndị a bụ isiokwu anyị jiri mee akụkọ. Adọla ndị Igbo Union nke New Mexico aka na ntị ka ha zere mpụ na arụrụ ala n'ụzọ ọbụla. Nkụzi na ọmụmụ asụsụ na omenala Igbo ga-ebiri ọkụ na New Mexico n'afọ 2020. Taa bụ mmemme ọgwụgwụ afọ ndị otu Igbo Union nke New Mexico. Ọnwa ekeresimesi amaala ọkwa
ka onye ọbụla jiri nwayọọ n'ihe oriri na ihe ọṅụṅụ. Ngwa geenụ ntị nụrụ akụkọ anyị n'uju ya. Adọọla ndị Igbo Union nke New Mexico aka na ntị ka ha zere mpụ na arụrụ ala n'ụzọ ọbụla. Onye dọrọ aka na ntị bụ ọkammụta Ken Ụkadike, onye isi ndị Igbo Union nke New Mexico, na ọgbakọ ndị Igbo Union nke ọnwa Septemba nke afọ 2019. Ọkammụta Ụkadike mere ka ndị Igbo Union mara na ha kwesịrị ịbụ ụmụafọ Igbo na-akwụkwọ aka ha ọtọ, n'ihi na ha na-anọchite anya Igbo Union ebe ọbụla ha gara. N'ihi nke a, ekwesịghị itinye aka n'ihe ọbụla ga-ebutere ha aha ọjọọ ma butekwara Igbo Union aha ọjọọ. Ọkammụta Ụkadike gakwara n'ihu chetara ndị Igbo Union bịara ọgbakọ ahụ na aha ndị Naịjirịa adịchaghị ụtọ na ntị ọtụtụ mmadụ. Ya mere onye ọbụla bụ nwa afọ obodo Naịjirịa ga-eji kpachara anya, karịchasịa ụmụafọ Igbo. Onye isi ndị Igbo Union nke New Mexico gakwara n'ihu rịọ ndị otu ya ka ha tụkwasị obi na Chineke n'ihe ọbụla ha na-eme, n'ihi na naanị ya nwere ike inweta ọganihu nye ndị tụkwasịrị ya n'obi. Nkuzi na ọmụmụ asụsụ na omenala Igbo ga-ebere ọkụ na New Mexico n'afọ 2020. Osote onye isi ndị Igbo Union nke New Mexico, ọkammụta Imasonye, amaala ọkwa na nkuzi asụsụ na omenala Igbo ga-ebere ọkụ na Albuquerque n'afọ 2020. Ọ mara ọkwa n'otu ọgbakọ ndị Igbo Union nke ọnwa ole na ole gara aga, mgbe ọ na-ekpughe atụmatụ ịkụzi asụsụ Igbo nke ndị Igbo Union gbakọrọ aka pụta na ọgbakọ ahụ. Ịkụziri ụmụafọ Igbo a mụrụ na Amerịka na obodo oyibo ndị ọzọ asụsụ na omenala Igbo bụ otu ụzọ ndị Igbo Union ji akwalite omenala na ọdịmma ndị Igbo. Karịchasịa n'oge a, asụsụ na omenala Igbo na-achọ ịmụpe n'ihi ọtụtụ ụmụafọ na-eleda asụsụ na omenala ha anya. Mgbe ọ na-ekwu nke a, ọkammụta Imasonye gosiri ndị Igbo Union nke New Mexico atụmatụ ọ tụpụtara, nke gụnyere ịkwalite omenala Igbo ndị ọzọ dịka akụkọ ifo, gwam gwam gwam, ịgụ na ịgba egwu Igbo, isi nri na ejiji ndị Igbo. Atụmatụ a ga-ebere ọkụ n'afọ 2020. A na-arịọ ndị Igbo niile bi na New Mexico na ụmụ Afrịka niile ka ha nye aka ka atụmatụ a gaa n'ihu, ka ndị nne na nna gbalịsi ike na-akpọpụta ụmụ ha ka ha bịa mmụta asụsụ na omenala Igbo. Taa bụ mmemme ọgwụgwụ afọ ndị otu Igbo Union nke New Mexico nke bidoro awa ole gara aga. Mmemme ọgwụgwụ afọ ndị otu Igbo Union nke New Mexico bụ otu ụzọ ndị Union a ji egosi ịhụnanya na afọ ọma nye ndị enyi ha na ndị ọma ha n'obodo Albuquerque, nakwa iji kelee Chineke onye chekwara ha n'ezinụlọ ha site n'ọnwa Jenụwarị ruo n'ọnwa Disemba. N'ọgbakọ ọgwụgwụ afọ nke ụbọchị taa, ndị Igbo Union nke New Mexico kwadoro nke ọma n'ụzọ dị iche iche, karịchaa n'ihe gbasara omenala Igbo. Ndị ọgbakọ Igbo Union wee na-agwa ndị ọbịa ha na ndị bịara ebe a taa ha kwadoro ọtụtụ ihe nkiri iji mee ha obiọma, nke gụnyere egwu omenala ụmụaka na nke ndị okenye. Ha nwekwara ihe oriri na ihe ọṅụṅụ dị iche iche. Ya mere ndị Igbo Union na-asị, unu aṅụla ngwọ na nkwụ na-abịa.
ndị Igbo Union New Mexico jikwa oge mmemme ọgwụgwụ afọ ụbọchị taa na-arịọ ndị Igbo niile bịara ebe a ndị anọghị n'ọgbakọ ha ka ha gbaa mbọ bata n'ọgbakọ ndị Igbo n'ihi na Igbo tụrụ ilu sị gidigidi bụ eze agba ka ọka nye ọma mere ọgba afụfụ. A na-arịọkwa ndị Igbo ka ha nye aka ịkwalite asụsụ na omenala Igbo. Ọnwa ekeresimesi amaala ọkwa ka onye ọbụla jiri nwayọọ n'ihe oriri na ihe ọṅụṅụ n'ihi oge ahụ erula ọzọ mgbe oriri na nkwari na-eduba ndị mmadụ n'ihe ọghọm dị iche iche karịchasịa mberede okporo ụzọ. Ekeresimesi kwuru nke a na ọgbakọ ụmụ anụmanụ nwere abalị ole na ole gara aga. Ha gara ikpebi anụmanụ nke isi ya ga-abụ n'ite n'oge ekeresimesi ahụ. N'ọgbakọ ahụ, tọrọtọrọ chịrị ọkụkọ ọchị n'isi ya ga-abụ n'ite mgbe na-adịghị anya. Tọrọtọrọ kwuru na otu aka ọkụkọ ji chịa ya ọchị n'izu ole gara aga maka na ọwụ isi ya kpọrọ n'ite n'ụbọchị Thanksgiving. Ọnwa ekeresimesi gakwara n'ihu chetara ndị mmadụ ka ha ghara iricha ihe niile ha kpọtara site n'ọnwa Jenụwarị ruo na Disemba n'ihi na ọnwa Jenụwarị nke afọ ọzọ dị nso. Ya mere ụmụafọ Igbo ka anyị kpachara anya n'ọnwa ekeresimesi ma leziekwa anya n'ihe niile anyị na-eme n'ọnwa ekeresimesi a. Ma chetakwa na ọnwa ekeresimesi bụ maka ncheta ọmụmụ Kraịst. Ndị be anyị, ụtọ akọ ọha anyị na ọnụ n'akụkụ ụwa nke taa. Ma tupu anyị ala, chienụ ntị nụrụ isiokwu ndị anyị ji mere akụkọ. Ndị a bụ isiokwu anyị ji mere akụkọ. Adọọla ndị Igbo Union nke New Mexico aka na ntị ka ha zere mpụ na arụrụ ala n'ụzọ ọbụla. Nduzi na ọmụmụ asụsụ na omenala Igbo ga-ebiri ọkụ na New Mexico n'afọ 2020. Taa bụ mmemme ọgwụgwụ afọ ndị otu Igbo Union nke New Mexico. Ọnwa ekeresimesi amaala ọkụ ka onye ọbụla jiri nwayọọ n'ihe oriri na ihe ọṅụṅụ. This is Radio Igbo Union of New Mexico. Today's news is brought to you by me, Ms. Judy Oyanatunga. Members of the Igbo Union of New Mexico have been urged to stay away from behaviors capable of tarnishing their image. Teaching and learning of Igbo language and culture will take off in New Mexico in the year 2020. Today is the Christmas party of members of the Igbo Union of New Mexico. The month of Christmas has warned that people should be careful with how they eat and drink while celebrating this season. The news in details. Members of Igbo Union of New Mexico have been urged to stay away at all costs from behaviors capable of tarnishing their image. This was said by the president of the union, Dr. Ken Ukadike, in their September meeting in the year 2019. Dr. Ukadike urged the members of the union to acknowledge the fact that they represent the union wherever they go, and as such should always keep their hands clean in all transactions. This, according to him, is because whatever is demeaning to the person is also demeaning to the union which they represent. Dr. Ukadike went ahead to remind the members present at the meeting that Nigeria as a country has not always had a great reputation out there. Consequently, every good citizen of Nigeria, especially of Igbo origin, should endeavor to be upright in all actions and appearances. The president therefore encourages the members to always put their trust in God, for He alone brings prosperity to those that trust Him. Teaching
and learning of Igbo language and culture will begin in earnest in New Mexico in the year 2020. The Vice President of the Igbo Union of New Mexico, Dr. Amasomye, has announced that the year 2020 will bring the vision of teaching and learning Igbo language and culture in Albuquerque, New Mexico to fulfillment. He said this in one of the Igbo Union meetings a few months ago as he unveiled the project which he called Igbo Language and Culture Center, to which the union gave a unanimous approval. Teaching of Igbo language and culture to Igbo people in diaspora is one of the visions of Igbo Union of New Mexico as part of the efforts towards the development of Igbo language and culture and the Igbo people, especially now that the language and culture of the people is being threatened by post-colonial influences. The ILCC project, which was unveiled by Dr. Amasomye, comprises the language piece and the culture piece, both of which are knitted together as a whole component comprising Igbo language classes, folk tales and folk songs, Igbo menu, Igbo museum, Igbo library, etc. Igbo people in New Mexico and environs and other African are therefore encouraged to support this project by enrolling to learn and bringing their children to learn as the registration details will be out soon. Today is the Christmas/end of the year party of the Igbo Union of New Mexico, which started a couple hours ago. End of the year Christmas party is one of those programs which the union uses to show love and kindness to their families, friends, and well-wishers in New Mexico for being there, and thank to God for His mercies to them and their families from January to December. In today's end of the year /Christmas party, the members of the union were prepared in so many ways to host their guests with lots of cultural activities. They therefore urge their guests to sit tight to witness and enjoy the show, which includes children's and adults, cultural dances, among other things. They also indicated that there is a lot of cultural food to eat, so the guests should not be in a hurry to go. In the same vein, the Union of New Mexico wishes to use this merriment opportunity to urge Igbo indigents in New Mexico who are yet to identify with the Union to endeavor to do so, because Igbo people believe in community strength. They are also encouraged to support the Igbo Language and Culture Project, which kicks off next year. The month of Christmas has issued a warning that people should be careful with what they eat and drink in this Christmas season, because it's about that time of the year when people get into all manner of accidents, especially auto accidents, after indulging in excessive drinking and eating. Christmas issued this warning in a meeting of the animal kingdom that was held a few days ago, when the animals met to decide which of the animals to be used for this Christmas season. In that meeting, Turkey laughed at Chicken as she was selected by all animals as the animal that would be used for Christmas. Turkey said that he laughed at Chicken as payback since Chicken laughed at him in November when he was selected to be used for the Thanksgiving feast. Similarly, Christmas went ahead to warn people to not squander all their life savings for the year during this Christmas, since the beginning of another year is by the corner. People should therefore be careful with how they eat and drink, and remember that the reason for the season is Christ. My people, this is the end of our news today, but before we go, listen to the headlines. Members of the Igbo Union of New Mexico have been urged to stay away from behaviors capable of tarnishing the image. Teaching and learning of Igbo language and culture will take off in New Mexico in the year 2020. Today is the Christmas party of members of Igbo Union of New Mexico. The month of Christmas has warned that people should be careful with how they eat and drink while celebrating this season. Thank you.
My humble father, Sinachi. My loving daughter, Sinachi. My baby mama, Sinachi. Tell mama you want Sinachi. My first to go to buy. I've been waiting for the fight. I just been my own day last year. They gonna take my side. They want to take away my favor. They want to spoil my career. And when they say I get the favor, you see that's in my banya. I don't give a damn for them. I condemn my first daughter, Sinachi. My loving mother, Sinachi. Promotion letter, Sinachi. Yeah, what me, Sinachi. Now we shut down my leg. Yeah, we show the party. Make you know the fun we come. Now I know I'm not alone. I go see praise from Africa. I go chop party for every time. See my motor, see my mom. Tell me why I know the shoot. Not because I saw my past. Not because I play a class. Not because I know the chance. I'm watching. And I thank the Lord for overseeing me. And I thank the Lord for all the sweet. And I thank the Lord for giving me power. And I thank the Lord for all the riches. And I pray for house to give me motion. And I pray for God to give me phantom. And I pray for God to give me phantom. You they show me love, you know me like. You tell my family this is not true. You know we go back for them. Whatever we go give God the glory. We travel the gold, they come. Everything we do, they prosper. Not because we never fail. All is like the best of all. Let it be new one, the last. All right. Everywhere I go, right for me. Never like we don't make it. Not because it's not not because I pray and forgive. No, you show me the time. I'm watching you. What's in that tree? What's in that tree? What's in that tree? I'm watching you. What's in that tree? What's in that tree? What's in that tree? I'm watching you. Oh,
6068. We're going to go ahead and move it. 6068. Going, gone. 6085. 6085. 6085. Come on over, Chica. 60. You're the next winner. That's your number, my sister. Come on, take it. And thank her very much for that. This is no other person than Mrs. Olivia Oyinatumba. Mrs. Olivia Oyinatumba is an outstanding project manager. We gave her the project with her crew, and she made it come through. She is one of a kind. If you want to get something done, she is the one you have to call upon. Project management, you call her, she's going to make it come through for you. From the planning stage to the execution stage and to the end. She's one of a kind. Thank you, Mrs. Oyinatumba.